Omenala Igbo mara mma nke ukwuu. Nke a pụtara ihe n'ụbọchị a ndị Akwuugo mere emume Orie Ndị Uvu na Oremba nke dị na Nkanu West n'ime obodo Enugu kpọmkwem. Makano pako ya na-ekwu mgbe oge eru mawata n'oke onye ọbụla ga-ata makano ife a na-akpa bụ na-echi ma anyị ife ọfụta bụ na anyị ga-abụ ọgaranya, anyị ga-amụta, anyị ga-atụta, anyị ga-eweta maka na mkpaka na-agba n'udu mmiri agba n'ọkọchị. Ife anyị na-ekwu okwu ebe ife nwoke ji bịa ụwa mkpụkpụrụ efu atọ ya bụ dụta, mụta, weta. Enweghị onye Chineke kere n'ụwa anụwa ka ọ bụrụ ụbịam, kama na ọ bụ onye na-amaghị ebe o si wee bịa ụwa. Ife na-eche na ndụ na-ege ọmadiji akara eke, mana taatụ na ife anyị bịara nweta bụ akara eka nke anyị, maka na ọ bụ ebe anyị si wee bịa ụwa. Ka anyị na-ata akpaka nweta bụ ka anyị na-atata ife ọma taatụ n'ugbo onye bụ ogisi, atata ya na akwọ, atata ya na nkwọ, atata ya na eke. Nwoke egbochi nke anyị, nwaanyị egbochi nke anyị, maka na onye ọbụla so Orie Mba ga na-echi ma nshi nwaanyị na-azụda achị ime unu na ọmụmụ bụ nke, akụ na ụba bụ nke, ogologo ndụ bụ nke. N'ibe m na-efu ofe bụ ochi na Orie Mba ga na-eso onye ọ bụ ka aka anụ ntụwụrụ anyị. Ibe njichi onye ọ bụ ka arụ ntụwụrụ anyị bụ aka ihe enu onye ọ bụ ga agwọtaghị n'ọvụ kekwara ka m gwa unu onye na-agwọ ọgwụ dị iche, onye na-eme omenala dị iche. Ife anyị na-eme bụ omenala na ọ bụghị ọvụ ka anyị na-agwụ. Omenala Igbo abụghị ọvụ. Ọ bụghị ọvụ. Omenala Igbo bụ ịchụ eja. Ọvụ bụ nsata ka anyị na-asate. Ndị Igbo satara ọvụ asa. Igbo bụ omenala. Igbo bụ ọjị. Ọ bụ ọjị bụ isi. Ọjị harụ. Ọjị onye ọbụla ji ọjị na mmụọ na-egugu gụwere ọjị kee ya n'ihu obi eji ya oyi, maka na ọjị bụ isi n'ala Igbo niile. Ịgọcha ọjị mma ya esoro iji atụchie. So omenala Igbo abụghị ọvụ. Ife anyị na-eme bụ ọdụbendụ, maka ọdụbendụ ada adịra njọ. So ife anyị na-eme ma bụ ọdịbendị ọ bụ ka esi meta ka nna ji wee meta nwa emeta ọ da-awa awụ. Anyị na-eme ọdịbe nke ndị Igbo bụ anyị na-atụ ugo ebe ọgbaba atụ ugo mba na Nkanu ọbụbụ eze ọba bụ n'ọwa ebe ọmanụdo anyị ebe ọnwụ n'udu n'ime ebe ọjị ịmana ji bụ mmadụ, ji bụ akwụkwọ mmadụ, jin agụgụ mmadụ ka ọ nwoke dị mkpa bụ ji. So ya kpatara ojiji ọ bụ ji ka anyị ji eme omenala eji gosi na Igbo na-akwere nwoke ugwu, ada nwoke bụ isi. Obodo nwoke na-anọ n'ime ịma na nsọ mbe. So nwaanyị nwoke na-anọdebe na bụkwa adịghị wụọ n'ofu. Ọ nwaanyị nọrọ nwoke anọdebe, nwaanyị ọ bụla ọsogodo ike. Ọ ya kpatara ji wee wee ji na-eme omenala. Ana omenala bụ ọdịnala nke be anyị bụ otu anyị si ekpere Chukwu Okike Obiọma. Anyị adịghị ekpere Chukwu Okike Obiọma na ntụntụ akwụkwọ, anyị adịghị ekpere Chukwu Okike Obiọma na ịsụ berebere niile. Anyị ji ọfọ n'ogu ka ndị Igbo ji eme ife, ọfọ n'ogu ka ndị Igbo ji eme omenala. Ya kpatara ebe oketa ọ bụ nọ na chọọchị ka anyị pachi nje ọ na-erute anyị eke. Pasta
and the tata anyị na-eme ọ ga-abala anyị mụ na-ekwu onye ọbụla bụ onye Igbo ọ bụrụ na ndị bụ na-adị eme omenala ka jee weta omenala bụ unu echekwa na ndị nna gị na-eme chọọchị onwe okwu onye Igbo na-abụghị omenala ka eji bụrụ omenala ka anyị ji wee bido mgbe gboo omenala ka anyị ji wee shida anyị be anyị ọ bụrụ na ya eji omenala shida anyị be anyị earthquake ha na-eme na anyị ekwunu ka ebe a na-akọtasị na anị ọma jijiji na-eme anị ọma jijiji a na-eme na be anyị ọma jijiji siri ike anyị be anyị bụ anyị ka na ihe kpatara bụ na anyị ji ekwe ọcha na ezigbo okwu ọnụ otu afọ ga-adịrị anyị ruo mgbe ebighị ebi ọmụ bụ nọ nso wee gaa n'aka ugo